ụwa bụ nke onye ụwa bụ nke onye Ọla hụ ndị afọ ọzọ. ụwa na ọ bụrụ agwụla n'isi ị mara m nọgide otu a m na-eche mmakpụ m na-eche agwa m n'ụwa na Sonia nke mma ọmarịcha nwa ahụ ga-ahapụ ụmụ okorobịa niile ndị na-abịara ya di ma ndị si Amerịka ma ndị si London ma nke gbawacha m isi bụ ndị ike asị ụmụ Asia kọntrị ndị a Malaysia, Indonesia eziokwu na ọ ga-apụcha ndị a niile kwụrụ ego nwa ụwa onye ọwa ibe m ọkada vum ọgwụ na-ama ama ọhịa ebu aka m asị ịgwụrụ ọgwụ nwanne m nye niile abụla ego papa nye niile abụ ego ihe kachasị mkpa bụ ịfụnanya mụ na nwa nwa efu n'ebe nwaanyị oke ị na-ekwu okwu ịfụnanya na good ekwere m ekwe gị na ya fụrụ nwu n'anya ọwa ịfụnanya ka ị ga-aga ewere enye oge ji egote nri onye ga-eri na ya dị ọwa ịfụnanya ga-azụrụ ya akwa ọ ga-eyi eyi lee ka nwa si acha ọwa ịfụnanya ga-eme ọ na-amenten kọlụ ya otu ahụ ọ dị na-ekwe na akwa m ịfụnanya na-abịa akpọrọ ụdị akụ aga ifuru enwere ị na-egekwa egwu Root Boy gụrụ if I no get am today bear with me I go get am tomorrow maka chukwu ụmụ nwaanyị ejiri ntị anụ egwu ahụ onye ka ị na-ebu n'iru na-aza oche ị na-eri ezigbo nri na ahụ amaka gị na ibu ka ị na-ebu ama na-akọ nkụkọ akọrọ gị iji egwu ya bụ ime ike ikweta ihe ahụ m gwara gị n'eziokwu ụwa achọkwa mkparị gị ahụ ejikwa ihe mere mmadụ akụ ya ọnụ ọ gbasara gị ọ na ahụ ka a na-akụ ya ewezụgara ịwa nwoke aka m isi si na be m laa na ahụ ka ọ dị egwuregwu n'ihe a agwakwala ya next time cheta m otu esi akụ m ọ gị ka akụrụ ihe akụrụ ọ ga-enwe achọkwa m biko ka ị si akwado maka international wedding because ama m na ọwụ ịmaka esi emere this time ọgwụ okele ọnwa ịkwụ ha n'ụgwọ isi nwunye gị kpọrọ nwunye gị lakpo ụlọ ekporiwa ndụ emechazi ego pụta ịchọ ofu chọọchị ga kwuru ebe fada bụ pastọ ya gbagala nwedịrị okwu agwụ so gị si akwado nwanne ka o si wee dịrị m nkịta ọ na-ewu m egwu a sị na eme gwara mgbe emeghara ọdachi achọghị m igbu oge eziokwu ya aha m akwado ha na-abụọ ihe niile ha na-akwado the same time achọghị m igbu oge because as long as I'm concerned achọrọ m ịdị na supply a na-ete ihe maka Chineke kere m agụ na agụ ọ dịkwa egwu susu ụmụnne arụ oyoyo m ọmụma asa ahụ m chicken peri peri m Chineke tomato jos m elele ukwu egbuola m ewu oyoyo m ọ dị ndị onye kwa mbụ ya ọsịsa maka Chineke ekwesịghị ịnwude those boys tiri ihe mee ha arrest maka Chineke ke ma gịnị bụ ekwesịghị ịnwude ụmụazị a mee ha arrest dusa ha n'ụlọ nga ị na-eti anya ọwụsọ mma nara nwa mmadụ ego ya ọwụsọ mma nara ego ya na-eti anya ha Kenudo on what nka. Ozwena, don't worry yourself about that. Nabu Okwego, Ada Hekuzo. I did not go to Okwego first.
Ka bụ ụlọ ebe ka ka ọ dị nwa na ahụ siri ike etu ozo ka ga-esi onye tọrọ dịta dọkịta nwaanyị ya kere ego ya ka ife ego onye na-ahịa ka ahụ gbakere ego abụghị nsogbu adịghị ekpere niile ka nwanne gị nwaanyị ka ahụ dị ya mma forget go dọkịta ga-etriti ya ego atụzina gị maka 350,000 naira ka na-egodi Chineke ka mara ka isi nweta dị ego wee setụlụ dọkịta mana 350,000 naira obi adịkwa dis dọkịta nke mma ndo ozo na-ebezina akwa ya ka ị na-ebere akwa oyoyo m ebezina akwa biko ịma na ị mara mma nwa imegide ihe a na-emetọsịarị m ire ọ bụrụ ka m si wee je biko ebezina akwa ozo na Our agreement ends today. Our agreement must end today so I can concentrate. You carry wife I'm supposed to marry. Give Okada rider. Okada rider. You carry my wife, give. So please, go inside and bring out the money I gave you. Go and bring it out. Okay, fine. I know I was expecting this. I know definitely you come back for the other time you came here. I'm a nigga, biatch. I know your type. On a demo taki kukuko, kahushi kokoko. Get it in house, Seth. You're going to kill me home naga and again. Nick, but I'm some one why you cook or log it. And when Bessie readily came one why Blue take a bag of bottle. Yes, one why I loladi, all loladi, no loladi. I got my against her wish. Okay. I'm going to be people. I want to tell you that I came prepared. I came prepared. I can close any forest. I can close any liver this morning. If you don't bring out my money, Bani Mebeni, bring out the 3 million I gave to you. Go and bring it, or I will kill you. Go and bring out my 3 million. You will kill me. Go get back Bagoku. Anyway, as onye tara amu ebuna, GB ụgwọ. Ọkwa ego gị ka ị chọrọ. Ka m gbaziere gị film. Cheche bebe gị efukwa 3 million. Jena 3 million bụ ya na atọ ụta. Jee pụta ka ya li nweta 3 million ka m gbo. IFECO lego. Ego gị. Lee ya. Ka nke da 100,000 naira ibu sonye m. Sum were we na manage. Ọzọ nke nyere mgbọsị nna ịbịa sị were ṅụọ mmanya. They are all entered. Nke nọ n'ime akpa yo 3 million naira. Take it and leave this compound because enwe ihe m ji ego ọgwụ ego eme. Buru ego gị si ebe a pụọ. Nna obia. Ije go bite ego. Ije bite ego. Nnene ego abụ na ozuru ezu mmecha gị ihe. Nnene ego. Nnene ego ka mama ozukwala ezu. Ozuru ezu. Go and put it in the boot. FECO, If I check my money, international. also get about 500 plunimia, I will come back here. Megalo. You put 3 million. You didn't go in area go. You didn't go in area go. Charangonya gejo ego anwatan. I am bigger than your money. Nke nwere zurulem. Ana m eji nwanne m atụ mgbere. So take it don't even get no nwanne nwa. Ihe obodo imere onye ahụ take ga-eshi na edetu ya n'akwụkwọ. Enye ewelu. Onyinye ekwensu weta isi bịa were isi. Ka fọ gị na compound ọsọ nwa ya ebuzuzo amụ gị ọkụ. Go abatakwala this compound ọsọ. Kata awuru gị izu wuru gị back. Esi ọsọ ka ahụ gị ma nwe ga ọkụ. Go. What did he get there? Give that man there.
Onye ebere na-emere m ụgwọ oti mkpu. Slave! Onye nọ n'ahụhụ na a slave, somebody is using you. Ị ga-eje ndị aka otu eji ama sekpọ dị n'ala Igbo. Big boy. Ị ga-eti ifeko. Ifeko ahụ ga-efe mmadụ n'ala Igbo. Iji 3 million naira. A young hungry man. I am satisfied with the little I have. What I want to tell you, man, how you want to find? By now, see it in the blood. Not even one of them. I'm a man. Stupid he-goats. Damn you. Look at out. Mana nwere okwu ndị Igbo na-ekwu. Ọ na-ebe ị nọ ka m mata n'okwu a bụ eziokwu. Ya bụ na o nwere ezi ọyị ka ajọ nwanne. Ọ gbaghị uru ịgawa gbuwa oge n'ihi na ọ bụrụ oge na anya ụlọ ga-amakwa aga ihe ọ na-eme. Asị m ka m bịa mụ na nwunye m oriakụ m. Asị m ka m bịa kelee ka anyị bịa sị gị daalụ n'ihi na okwu ndụmọdụ niile e nyere anyị o gosiri anyị ọfụma that you were with us n'eziokwu ma nke ị gwara anyị n'ụzọ ma nke ị gwara n'ụlọ gị ebe a. So mụ na nwunye m ejikọta aka ọnụ sị ka anyị bịa kenee gị. Ịgbalịala onye a sị jide nke oji ị mara nke oji dị mma. CLETUS my friend ezigbote ọyị ama m ebe m ga-esi bido eweziga Chineke ka ọzọ bụkwa nwa i mere ka mara eji anyị kwụrụ chịm taa ya mere anyị ji sị ka anyị bịa kenee gị ọfụma. Ịgbalị agbalị then gị na ọgọ gị nwoke ụwa onye nke mere na-arụkọ ọnụ Chukwu ga-agọzi nwoke ahụ ebe ọbụla ọnụ maka ikwukwa ya akwuo ikwuo ya m sị agwọ ofu onye ahụ wọla eke ebe mmadụ abụọ na-ekwu nke a ka m tinye ike n'uche kelee nwanne m ezigbote ọyị m ya tinye na-abanye ego anyị sị ka anyị bịa kelee gị. Ịgbalị agbalị mụ na nwunye m nke m ọrịa Ọ dịla my brother. aha gị okwu ikwuru gbachitere m aha gị sị ọ dịrala Chukwu mma ndị iro ha kọjiri ma kelewe ya a sị na ezinụlọ ọbụla iro juru ezinụlọ ahụ anaghị ekpo ọkụ. The only thing that is constant in this life is change. And ọ bụrụ na mmadụ hapụga enwe some certain stage mmadụ ga-eru obido na nwata ịkpagheri agwụgwa taa adụọ gị ọdụ change ya isi mba otu a ibido before you know it you will change for good. But if onye ọbụla na-adụ ọdụ na-anaghị ekwete that na ya na-eme mistake that person na-alakarị n'ala ili ọsịsọ. Echetara mgbe ọ na-ada gịrịgịrị wuru ifere ọkọ iru dịzim ka foundation ọhụrụ ifere na okwu niile okwu ndụmọdụ niile ihe niile aha anyị nọ na-ekwusi ifere na ọ barala unu maka asa akpakwa ala n'ute lọlọ nwaanyị ọma nwaanyị chatara moto gaa mba ga-alụọ ngwongwo m nwaanyị a gara gawa nọ ihe aka Anambra gawa Aba ga na bute gị ọ dịkwa n'isi. Continue seeing him as your Lord. Ụfọdụ ndị Enugu si mba nwaanyị Anambra anaghị efete anyị anaghị efefe anyị ndị Imo asị nwaanyị Enugu anaghị efefe ha so many things ashashi. Ọ bụrụ na enwe ha na understanding between the two, what maybe bro let Clay ịma na enwere m nsogbu and ndị Anambra anyị adịghị enwe nsogbu ebe ifo m ịma m ọfụma onye nwa na-akọ ọsọ ya ọ bụ na ọ na-akpasịali m iwe ndị ekwe anyị nwere nsogbu enwere m problem na onye nwa na-akọ ọsọ ya ọ bụ na ọ na-akpasị m iwe onye na-eme nji etie ife ọmụ ga-etizi egwu ihe unu na-eme na-akpagbuchala otu aka di na nwunye kwesịrị dị na-esi ebe. I want you to continue. If Raka is continue with it. Let him continue to be your Lord on earth. After God, the moment you understand, ask again, ihunanya, and you build your love, you build your marriage, everything all small. When you want to live here, no, you want to class, or maybe Mbosa hide the rule you do nagi. Give a kazeba again hotel because he has no upstairs. That is why he has a software. Upstairs. No, the queer corner again in our wagon. You return at Tijara,
Ị ga-ebido ele ka brand na akwọrọ ndụ. I know. I am happy for you guys. Chineke mere ka odo taa ga-eme ya dị family. Kile ezigbo tọọjị m. Chineke bi n'igwe, ọ bụ odogwu. Ị hụrụ okwu ka bi n'igwe, ihe ọ na-eme dị too much. Ọzọ dị ka ibi ahụ, ịma ka mgbe anyị bịara kpezicha, ịma mgbe ụfọdụ, mgbe anyị na-ese okwu, ọ dị m ka ọ mụ na nwoke ibe m bi n'ụlọ. Ọ dị ya ka ọ na nwaanyị ibi n'ụlọ. Mana ka mgbe ndụmọdụ gị na ọgọ gị nwoke dọchara anyị eji emere ihe, udo abịa chịwa, ka wezie nke bụ eziokwu. Nwunye m dị ime 2 weeks. Ikwureziokwu. Hey! Egbetu! No. Bịa kiji weye. Come bịa Timamos. Come here. Hey! God, I thank you. Chineke nna daalụ. Are you serious? I'm telling you. 2 weeks. We abụọ. Akabado pap. Because there is peace. Look at it. The place onye ọjọọ. I know. Well, we thank God for everything. I am so happy. No. Chukwu goziela gị. Yes. This blessing shall remain permanent. Amen. Hey. Nke m nye. Kele. Ịma ihe ọma dị mma. Ihe ọma sịkwa na kọtawa ya akọtawa. So, mgbe anyị hụrụ ihe niile arịcha na mma, mụ na nwunye m, anyị kpebie sị ka anyị bịa kelee gị. Akwesịghị inye gị mmanya ahụ, mana anyị ji obi anyị si n'ihi ihe ọma ị mere n'ime ndụ anyị. Ọlọma Chukwu ji Chineke bi n'igwe jiri gị wee rụọ na marriage mụ na nwunye m. Ya dị otu ọ dị taa, ị gaghị si ka anyị bịa kelee gị. Biko, ị ga-anapụta ihe a. Biko, debe mmanya. Ebụrụ m ka a ga-ekene Chukwu ka a ga-ekene. Gịnị ka m mekwa? I only did the assignment Chineke si mme. In fact, ndewo maka asị ekele dike na nkwenye ya mụọ ọzọ. Asọbịara nga m abịagbula m. Ọjọkwana ịla mkpumkpu apụla ya n'azụ. Ihe m ga-eji anara gị mmanya a bụ ọ bụrụ maka na ị bịara ikele na ihe ọma m mere. Gịnịkwana who am I am just a vessel na Chineke jikwara ngwa ọrụ. Mana aga m ewere mmanya a biko sọ nwa ego n'afọ. Maka na nwa ya nọ n'afọ ga-abụ nwa nwoke. Yes, it's going to be a baby boy. I know. And amụọ nwa ihe a ga-akpọ ya bụ gịnị? Udoka. Before I be Are you serious? Telling you. Ịhụnanya ya na ọnwa egbuo ka atụrụ aka. Nwa ga-awụrịrị nwoke. Amen. Nwa a ga-eme amụọ ya n'otu. Amen. Nwa ga-eminye anyị ngọzi nke ọ dị ukwuu. Amen. Nwa bụ nwa ga-awa ọbata ụzọ ndị ọzọ mechiri emechi emepe. Amen. Nwa ga-abara unu uru. Amen. Chineke mara otu. Onye mere ka ihe abịa na mmezu anyị kelee si ya nna m ịgbalị ala n'aha Jizọs. Amen. Nwa ga-abụtara anyị ngọzi, ọ gaghị ewetara anyị abụmọ. Ọ ga-amụ nwa akụrụ. A ga-anụ olu nne n'olu nwa n'aha Jizọs. Amen. Biko iwe n'iwe, ama m ihe iji maka ya bịa. Nsogbu adịrọ, lekwa moto gị ahụ ebe. Ihe niile ahụ, ego ndị ahụ enye m, ụtọ ahụ isi weta ha niile, I did not touch any of them. Ife moto aka mgbe i butere agbapebeghị m ya mgbe m afọzi ịba n'ime ya. So biko, ka m gaga wetachara gị ego na kid. Actually, that's not what I came for. Go ahead, I'm still baffled that when they can exist in one. You are worthy of emulation. Umu korobia ni suppose bako. Biaki kuzere ha kese bindu. I am surprised na when family di ota can exist in one. So Chineke gozere m gị. Uwe ezigbo mmadụ. Sonia, I know me good. Really? Congrats. Thank God. I want good news in Jibia. Actually, if not for, I'm really happy that all this went this way. I thank God for everything. I wouldn't have met my
lovely wife. This is my wedding invitation. My child and wedding. Okay, go. Yeah, yes. I appreciate so much. Your own wedding. What do you Yeah, you're not sure about In 2 weeks' time. 2 weeks' time. Man, I didn't align this on here. Yeah. This is a piece of good news. Yeah. God is indeed a wonderful God. Yeah, I'm happy for you. Thank you. It's a fruit check. If you can start up a business for yourself, yeah, it's for you. 500,000 appreciation. 500,000. I will do more. Please, Biko. 500,000. You've given me car. Plus other money in the I can't use many of them. He would have over 500,000. What for? Biko. From the depth of my heart. Hey, we are Bali. Hey, But the motto may go my motor music. Sonia. Hey, thank you very much. My friend. Hey, thank you. God bless you, sir. 500. And I praise all the too much now. Baby Lalo. I'll get more. Okay, that got 400. You 100 is. 500. Happy, jealous. If you still need my assistance, I will come. Brother, thank you. Don't judge the book by its cover. Yeah, exactly. Sometimes you need to go close to people to know whom they really are. Sure. But you know how God wants it. Sure. I am sorry for all my sister did. It means that both of you are not meant to be together. Sure. Yes. That's why Yes. I said, oh, Kachineke is there. Yes. And I appreciate. You Yes. understand? So, Thank you, Newata. No, when he didn't force you. If Yes. Don't force yourself into marriage or into a relationship. Allow it to flow naturally. Good. Yes. Well, thank you so much. I got ya. Okay. Drive carefully, oh. You are married. Odogwu nwoke. Na nwanne kedu? Keke ime. Prince anọkwa m ya nnọọ nwanne nke m. Actually, I was just coming out from your in-laws place. Ọ dịrọkwa mma ime ije ọsọ gba nkwa ịgwara m. Ke mba no. Wezi. Ma njọsrụ mechara obere introduction. Odonka na-akwadokwa for the wedding. Oh, really? Ya mere. Kwa gị. Apụwa nna wolo. Okay. Butuo. Invitation card. Kawo. Yeah, actually, I'm inviting you to my upcoming wedding. Kiem na fo. Omutili ever. It's for you. Hey, kekwa ihe na-edere agba check niile. Ọ ka isi gị gba alụm ka i butuo. Biko. Emeka nga ife ọjọọ. Biko, gba alụm na obi erubere ma since all this while. Ọkwa ya ka iji daa agba check a wete. na alụm ya o. Ihe mebu na Prince, like I told you before, agbala gị na na-agbaghalụgo gị n'ihe niile mere ni. Nwanne ka hapụ ihe tara n'abalị ka ọ bụrụ anwụnta. Nye abụọ ọnwụnwa, ọ ka ọnwa si adị.
onye nwoke ọbụla na-achọ nwaanyị na-agabiga ụdị ọnwụnwa ahụ gị agabiga mụ agabigakwara ya kọma na ebe o metụtara m mgbe ị gara n'ebe nne m ụlọ a sị na ị gaghị n'ebe nne m ụlọ ọ gaghị emetụta m nnukwu n'ihi na ama na ọnwụ ụmụ nwoke na-agabiga ya ma ihe banyere ego a Prince biko no, you haven't na even go see na ịgba alụgo you have to take it accept it from my heart ama m need ego ma need ya but just accept it biko. Well, I wish you good luck with your marriage plan and everything. Long life and prosperity. Appreciate that. Just forget that him and just open an uche again. Very nice person. Ganga bute ụzọ ọdịda ihe na-esi Chineke na n'aka gị ka ihe niile nọ sọsọ gị ya ekpere ekpedere m ya na-abụ nsogbu adịrọ. I wish you good luck. Ọgọ m ke ka ị mere Ọ dị mma. ọ bụ obere ihe ọ na-enwesa aṅụrị obere ihe fresh chala m Ọgụ nwa mere m ji do taa. ọ bụ obere ihe Izi megara ya ihe mbọsị. ọ bụ obere weta ngọ ọkwa Chineke mere ọ dị otu ahụ esi ka m bịa ka mụ na gị karịa ụdị ije gị anyị n'ụkwụ ọ dị akpụrapụ oge na-asị ka anyị dị nsara aka ngwasị gị chere ka anyị nọrọ ebe a gbuo ihe nke biko enwe ebe m chọrọ ịga m chọrọ na vileji ka m jezie ndị be anyị ka mụ na ha kpọọ ọfụma maka wedin m na-akwado mgbe na-adịghị anya ya ka m kwuru sị ka m bịa ka mụ na ga efo ka anyị karịa ọ ga-amasịkwana mụ na nwunye m iso wee gaa maka ụmụ ihe cos marriage na ụmụnne ghọtago. Onye ka ị na-ana permission? She is your wife from the moment she gave you that drink. Kpọrọ gị bịakwute my uncle agụzie ọ bụrụla nwunye gị enwe aka m apụọla na ya ihe nwụzi nwanne ya na-agụ nwa di ya. You are her lord and she is your mommy. Ihe ụlọ ụnụ kpọrọ thank God ịma you're right ma since nna gị na-anọrọzi ọgwụ adị ọkpara n'ụlọ so ọ dịrọ mma na mụ na ya kpebiri mkpọrọ alawa ozugbo labịa ahụ gbakwana gị nwa ewetago so ka o si wee dị then ọzọ dị ka ibi emezie mbọsị I choose for the date mbatakwa ha n'ozugbo ma bịa mee ka mara enu ma bịa mee ka mara so anyị ka m bịa ka mụ na gị karịa then ka m gwakwa gị ịmara mụ na gị adịga ya agbakwa n'mbọ ili ganya n'ala ka elu ọnwa ịkwa ka m si acha ihe ihe m na-abụzi ojezi ahịa o mere bishọp ịkwa ka m si elu ihe matazi na m onye ọkada asị ha ihe edere na moto banye na moto nsogbu adịrị kwarụ ha n'oge ọda niile nwere oge onye na wee ya nwaanyị ọma kelee nwanne gị oke ọfụma dị ka na-agba mkpụrụ laagụ ekele nwanne gị oke ọfụma na ọsị ya brọda gị ka emetụla nke ebe a na-azụdo ụmụ gị ngwa lere anyị nụ mba nsogbu adịrị keleta ndị ụlọ I know. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.